ndị otu Knighthood Order nke Anglican Communion abụrụla ndị a gwara ka ha were ya bụ ọnọdụ ha wee na-echekwaba okwukwe ha nwere n'ime Chineke gbakwunyere ichekwaba ọdịmma ndị a na-emekpa ahụ. Bishọp ụka Anglican na Diocese Agwala, Right Reverend Samuel Ezeokofor, onye nyere ndụmọdụ na Cathedral Church of St. John Ekwulọbịa n'oge a nọ wee nabata ụfọdụ ndị kwere ekwe n'otu Knight na Order nke St. Christopher, kpọkụrụ ndị nkịtị a nabatara n'otu Knight ka ha ghara ịhụta ya dịka naanị echichi, kama na ọ bụ ọkpụkpọ oku ka ha kwudosie ike ma gbanye mgbọrọgwụ ha n'ijere Chineke na mmadụ ozi. Gere akụkọ a n'uju ka o si wee gaa. Bishọp Ezeokofor onye mere ka mata na onye ọbụla bụ onye agha okwukwe nke ụka kwesịrị iji na-alụ ọrụ ya ọfụma, doziri ha ndụmọdụ ka ha ghara ịnọkwa n'otu nzuzo ọbụla, kama ka ha na-emekọrịta ihe dịka nwanne na nwanne, na-emekwa ka udo tọrọ atọ na ezi mmekọrịta nwanne na nwanne dịkwa n'etiti ha na ndị mmadụ ndị ọzọ. Dịka Bishọp Ezeokofor si mee ka mata, Jesu Kristi biniri n'ọnwụ ka okwukwe wee zuo oke, ma gwakwa ndị ụka Kraịst ka ha zere ihe ndị ahụ ga-eme ha ka ha ghara inweta alaeze eluigwe. Ndị ahụ emere ndị agha okwukwe nke otu St. Christopher nke gụnyere Ezinwa Onyekwelu, Chinedu Ọkpọnwa nakwa Chinedu Mmọdebe kweziri nkwa na ha ga-alụ ọlụ lụsi ike fụ na ụka na-agawanye n'ihu mgbe ọbụla. Ihe kacha pụta ihe n'oge ya bụ mmemme bụ inyeghe asambo nyegara ndị ahụ eduziri n'iyi ọlụ dịka ndị agha okwukwe site n'aka Bishọp Ezeokofor.